that you know where it is coming from. Yes. Hello? Enyi. Enwere m ozi gị. Ịma mgbe ị bịara n'ọfịs ya anọghị m ya, so ha hụkwara m hiwe ara nga asanye imeela gị nnọọ. Chere ka m ghọtakwala ihe ikwu gị. M nweta ndidi ntakịrị. Oke ịtaga ji na oke ịtaga ji ọhụrụ. Ngwa eme n'ọsụsọ mmụọ anọkwa nga enwe ka m taga ịghọtara agụụ ga m hịa ka m nwee ike mere ihe m ga-eme gaa chọọ ka atakwanụ biko. Nna aghọta m ihe ime gị isi ị na-akụ egwu ịghọtara gị were isi gị foto gị weta nga were ahụ onye ọzọ si m nwere isi gị tige na ahụ onye ọzọ mbugharị aha ga-akpọrọ gị ọkwa ihe ịwụ elekwentị ga-esi were isi ọta akara buru na-achọ itinye n'isi si Ronaldo ị chọrọ ka ebe nwụrụ m ihe a bịa lee nye chịkọchị n'ọfịs achịwolu ọchị biko ọwụ kọl ka m mege ihe ọrị mkpa bifo m emere mbugharị ahụ even mgbe my boys na-akọrọ m ihe ha na-achị sị na ha ghọta n'ịkpọga Photoshop shop gbukwa ego na foto ga nna ịnekwa na-eji maka na Ronaldo yi suutu gị si ka m nwere isi gị tige na ahụ Ronaldo ihe Ronaldo na-agba na bọọlụ ịgbatali ya nna mgbadị ịgwa gị eziokwu bịa ka i were ego gị by the way sef anụ m na ha wetara nga na ọwụ 500 naira ya ọtara bịa ka i were ihe ego gị enwe ka ya agaghị arụrụ ọrụ a so ma Ronaldo na-arịa mana m tiga na ke Messi ara gbachikwe gị ntị ndị a ịma na Messi jọsọrọ lụpụ nwaanyị m na-eburu oke ka m tiga na ke Asawenga ọhịa fitiri gị nnọọ ihe ọtara ebe onye gbasara bọọlụ ihe agụga gị bụta aghọtakwana m nnọọ ụdịrị ihe oyiye ahụ gọwarị mma n'ire ahụ gị na o meghe gị mgbe nna nwanne ọkwa na ahụ onye bụ bịa ụwa ka obi aga eluigwe mgbagharị anụghị ugbu a na-erikwa n'eluigwe esi ihu agaghị akọta gị biko ma na-eji otu ahụ ihe dị nnọọ anyị ma na-ekpe ahụ bata onye nwaanyị ga-enyere gị aka ihe na idiri ime jos chenji ndụ gị ihe na-aṅa aṅụ wole ana m na-akọ nwaanyị gị ha kụwele ya ihe ịghọtara anyị tụgburu onwe gị na ashị atụwela ashị ịghọtara ọhịa mere lenụ ndụ gị iwerekwanụ ihe a na-arịsọ posta na gị mee ya ugbu a na-aga pụta gị na-azụ onye na-aka egwe ama na ọwa ahụ gị ọ bụ isi onye ọzọ ịkwere akwe mbugharị iwụzi onye ọkwekwe iwe onye ọkwekwe mgbagharị biko m na-buru gawa biko m na anụmanụ duru ọrụ ọjọọ a biko m mere gị ebere enwekwara ihe dịka ebere na ya ngwa ji aka gị ma rụọ ya ka m hapụrụ gị kọmputa m ji aka gị rụọ ị nwere ike eleke na-akụ bọọlụ na Senegal nwere ike akwụkwa n'ahụ gị gị werezi ụkwụ onye ka eso oshi Morocco ihe niile wụ nnọọ nkwega mgbugharị onye arụ bịa n'ọfịs ya bịa nọ m n'ọfịs bịa ugbu a nnụ ngwa bye bye.